Say, too black. Oh, that way. So don't analyze, it's sonic production. So you man on ya. Kaina yo nu. Oli sabini gwe ko nyanye ndo no wa Mgbede kama. Kaina yo nu. Oli sabini gwe nyanye ndo no wa Mgbede kama. Make you no forget as you dey find 1K, me I dey find am too. As you dey complain about one problem, your neighbor fit get times 2. Problem be like akweyiri aga sammiri anyị ncha nwere ya enwem ya. Ọ dịka edemede common entrance onye ọbụla aga school dere ya. Anyị abịala wanye abịala na nso onye ike gwụrụ ya alawa. Ụwa na-atụgharị nwete nke ọjọọ inwe ndidi nwete nke dị mma. One mistake ebido n'isi afa mmadụ bụ ndụbụisi. Ebele anyị bụ ka ekekele ụwa nye anyị ogologo ndụ n'isi. Kaina yo nu. Oli sabini gwe ko onye anyị ndụ n'ụwa Mgbede kama. Kaina yo nu. Oli sabini